on a field. But I guess on a bill. We are wow. It's body bill. Relax, or I have done. Operoke, you got here back. I'll go shadow. Operoke, you got here back. Dibia highway, Jeff is here. Nando. After you help that go on, how can you go and leave the one at your phone? How can you drop and watch your yacht? And my guy, and my guy, that quite better move away to them. Dibia, highway. Oh, I'm not too much. Hey! Not John, but I know again. Continue. How will I go to how? Hapo hilo ni simili na boku. Hilo ni simili. Ana na na 6 years. Ana na so to ara kanje. Awon onya ma na obuda. Ah so bo Dibia highway. Ngwara ge ya. Nluto tata ibi ye Dibia na nkemo. Ihe ukwu na ano. Una ewuru. Oduzi ego no bi to kwasa bi ego bia. Like how many months go bi don yekwa na nsogbu. Nwa na abo ya de ya. Onwa na abo. How? Ndojo hafu. Ọba nwa na diwa ku. Ọ ga-agwọ ya. Ke na okwu na-eku ka ngwere dala elu. Ahụ ya dịkwa soft. You are a mumu man. Oge adịla ka m gbapụ ya ọsọ. Ọgwa balance ma adịla nụkwa m emeta abịaghachite ma anụkwa m ibe bịaghachite. Nna ha na-arụkwu ozugbo ị na-eje m ego. No, ị na-eme. Will you keep quiet? Nwa na afọ kwa ọkụ. Ndị ọjọọ ha bịa one na a na-ama. Ndị ọjọọ ha bịa one na a na-ama. Ngwago, always body big. Ọ ma ya ọ na-eme o. Ekwọgbu onwe. Isaki. Ele yo. Ya ngwa nkiri isedoro na nwunye m. Ekwọgbu onwe n'ọgwụ. Kedu ụdị Dibia ịbụ? Gba m ụdị Dibia ịbụ. Inwe ike na akụkụ ya nwunye m ọgwụ. Nna alịkwasa na alịkwasa. Ya alịkwasa na ebe nna alịkwasa ka ngwa ya alịkwasa. Ịchọ na enwu. Ele yo. Ịchọ enwu. Na ebe o jere echedo onwe ya. Ele. A na-ekwuru osodoro onwe were kwuo bie. Jebe n'obi nne nje ehi ụra. Dibia highway. Ọ n'ukwu ka na ọnụ kwụ na obi gị na-eji arụ ọrụ. Ele kwa ihe na-aga ya n'elu obi. Mama obi ya dụ ọkụ. Hey! Ọ bụ nke iri kwasara elu. Ọ na-eme ihe ọ na-eme ọ bụ nke iri kwasara elu nwunye m. Biko adịghị ọka yọrọ. Ọ bụrụ otu a ka o si arụla ya laa. Oke na-eri ihe onye mụ ọnya. Ọ bụ eziokwu. A na-egbu egbu n'ihu ha adị atụrụ mma. Ka ihe na-akụwa. Dị anyị ọ bụkwa otu a ka isi arụla. Ya wụrụ ihe nyere m balance m. Ihe nyere m balance m ma ọ bụ na isi m arụzi ihe m balance m abịa m nawa. Ya ọ bụrụ ise dore n'elu nwunye m ya arụzi ọrụ. Ọrụ nzede ya enwe m ike kpọhụnata mara ma o bu ya na-acha ọkụ. Funke. Na onye abụ ụkwụ ya o. Onye abụ ụkwụ ya. Abada onye abụ ụkwụ ya. Mma nwa onye agadi o. Isaki.